ngwanụmo. Ada, kedu ihe na-eti gị akwa? Ndewo ụmụ m, unu apụtala nke taa? Ọ dị mma, nnọọnụ na nkụzi Maazị Obi. Anyị chọrọ ịnụ nkụzi gị. Tata anyị ga-amụ maka ilu Igbo abụ ehi enweghị ọdụdụ, chi ya na-achụrụ ya ijiji. Chetanụ na ilu bụ okwu amamihe na-adị omimi nke a na-eche m echiche ime tupu aghọta ya. Asị m na ilu bụ gịnị? Ilu bụ okwu amamihe na-adị omimi nke a na-eche m echiche ime tupu aghọta ya. Ugbu a ka m jiri ilu a kọọrọ unu akụkọ. Gekwanụ ntị. Tupu anyị amalite akụkọ anyị, kedu onye ma nkọwa ilu a? Onye enweghị enyemaka n'ụwa, chi ya na-enyere ya aka. Ị zatara ya nke ọma. Ọ dị mma. Ifochakpi. Enwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma. N'oge gboo, n'otu obodo a na-akpọ ama udele, enwere otu nwoke aha ya bụ Obeledu. Obeledu nụrụ obi di ya, ha wee mụta otu nwa agbọghọ mara mma aha ya bụ Uremma. Mana otu ihe dị mwute bụ na obi di ya nwụrụ mgbe ọ mụchara Uremma. Naanị Obeledu zụrụ nwa ya nwaanyị ahụ site n'enyemaka ndị ezinụlọ ya. Mgbe afọ ole na ole gachara, Obeledu kpebiri sị, aga m alụ nwaanyị ọzọ ka o nyere aka na-elekọta nwa m nwaanyị. Nwaanyị ọhụrụ ọ lụrụ bụ Nwaakaego. Nwaakaego abụghị ezigbo mmadụ nke o ji abụ ezigbo nne. Ọ na-echi Uremma ọnụ n'ala. Ị ga-asụcha akwa ndị a tupu ihe ọ bụla abaa gị ọnụ. Ọkachasị oge ọbụla di ya mere njem. Lee ite a, sachasie ya ike ma ọ bụrụ na ị ma na ị ga-eri nri taa. Tupu o nye Uremma nri, ọ ga-agbalị hụ na Uremma rụchara ọrụ niile ọ chọrọ ka ọ rụọ, ma ndị dị mkpa ma ndị adịghị mkpa. Uremma bụ nwa dị umeala ma sie ike ọrụ. N'agbanyeghị ihe niile nwunye nna ya na-eme ya, ọ ka na-erube isi
ma na-agbalị ime ihe niile nwunye nna ya ziri ya. Ka ọtụtụ afọ gachara, obeledu dara n'ọrịa wee nwụọ. Mgbe ọ na-anwụ, ọ kpọrọ nwaaka ego wee gwa ya sị, nwunye m, biko lekọta nwa anyị anya, jiri ure mma mee nwa gị, ekwela ka o cheta na nne nke ya anwụọla. ka elichara obeledu, otu ụbọchị nwaaka ego wetara ite ọ kacha hụ n'anya wee nye ya ure mma ka ọ gaa chutere ya mmiri n'osimiri. Ka ure mma pụwara, ọ kpọọ otu nwa okorobịa wee sị ya, bịa nna, achọrọ m ka isochi ure mma azụ, kwaa ya aka ka ọ daa ka ite ya kụwa. o kwuru nke a n'ihi na ọ na-achọ etu ọ ga-esi tie ure mma ihe ma chụpụ ya n'ụlọ ụbọchị ahụ. Nwa okorobịa ahụ biliri ma jee ozi eziri ya. Mgbe ure mma nọ n'ụzọ osimiri ahụ, ọ fọrọ nwa obere oge ka o ruo n'osimiri. Nwa okorobịa ahụ wee si n'azụ kwaa ure mma aka ite ya wee tiwa. Ka ure mma ahụ na ite nwunye nna ya etiwaala, ọ daa n'ala bewa akwa. Otu agadi nwanyị bịakwutere ya ịmata ihe na-eti ya akwa. Ewo, nne m egbukwanụ m. Ọ jụrụ ya sị, Ada, kedu ihe na-eti gị akwa? ure mma welitere isi wee gụọ, Mgbe ọ gụchara nke a, nwaanyị ahụ kwulitere ya ma gwa ya sị, Aga m eso gị gaa rịọ nne gị ka ọ ghara iti gị ihe. mana ka ha ruru ụlọ ha, nwaaka ego pụtara hụ na ọ bụ mpekere ite ka ure mma chi n'aka. Ọ cheghị ka nwaanyị ahụ rịọ ya, ọ malite tiwe ure mma ihe wee chụpụ ya na nwaanyị ahụ n'ụlọ ya. Nwaanyị ahụ dịka onye nwere obiọma ruru ure mma laa n'ụlọ ya wee na-akasị ya obi sị, nwee ndidi, lee ihe na-enweghị ọdụdụ, ọ bụ naanị chi ya na-achụrụ ya ejiji. N'echi ya, mgbe ure mma na-agara nwaanyị ahụ ozi, ọkpara eze hụrụ ya ma nwee mmasị n'ebe ọ nọ. Ha abụọ sitere n'ụbọchị ahụ bụrụ enyi. N'oge na-adịghị anya, ọkpara eze kpọrọ ure mma gaa n'ụlọ eze ma gosi nna ya na ọ hụla nwaanyị ọ ga-alụ. Eze jụrụ ure mma sị, Ada m, ebee ka isi? Nwa onye ka ị bụ? ure mma zara ya sị, Aha m bụ ure mma, abụ m nwa obeledu. o wee kọọrọ eze akụkọ ndụ ya. Eze, abụ m nwa Maazị Obeledu na obi dị ya. Nne m obi dị ya nwụrụ ozugbo ọ mụpụtara m. Nna m wee lụọ nwaanyị ọzọ ga na-enyere ya aka elekọta m. Mana oge ọbụla nna m mere njem, nwunye nna m ahụ ga na-echi m ọnụ n'ala. Mmegbu a kawanye njọ
mgbe nna m nwụrụ. Nwunye nna m ji anya m wee hụ ndị mmụọ ruo mgbe ọ chụpụrụ m n'ụlọ n'ihi ite mmiri ya m kụwara oge m na-aga n'osimiri n'ihi aka otu nwa okorobịa kwara m. Eze wee jiri iwe gwa ndị odibo ya ka ha jee kpụta nwaaka ego. ma taa ya ahụhụ maka ihe ọjọọ niile o mere ure mma. Nwaaka ego malitere rịọba ure mma ka ọ gbaghara ya, mana oge agaala. Ọ ga-anata iru ntaramahụhụ njọ ya niile. Site n'ụbọchị ahụ gawa, ure mma malitere biri n'ụlọ eze ruo mgbe ya na ọkpara eze lụrụ di na nwunye. Nke a wee gosi anyị na ehi na-enweghị ọdụdụ, chi ya na-achụrụ ya ijiji. Like, share, subscribe.